na-eme ihe ịkwalite asụsụ na omenala Igbo ọ bụ oke na ọrụ dịrị anyị ọja anya olu gọrọ ya emegbe obodo olu tachie ana m ele menwe ga ọja anya olu ta emegbe ọ tachie ụna mmiri na wee mmiri olu gọrọ mba kereche ma ya tụtara nke ahụ Igbo mma mmanụ unu kere obodo ka Igbo si eke ndị na-atọ chachacha Igbo kwen chachacha Igbo kwen Igbo kwen Igbo kwezon onye biri unu dị ike na otu a daalụkwanụ ndị be anyị ndị ọ na-adịrị mma ndị Igbo ndị Chukwu mụrụ ụbọchị ngọzi ọ mụcha ha gịnị so ha mkpọ gbaa ha njem mma ana m asị onye na-azụ ahịa ya gaziere gị ebe ọ bụla ị na-eme ị na-arụ ọrụ ya mere gị ọfụma ị na-arụ ọrụ ugbo maka na ọzụ ọrụ ugbo na ụda ana m asị gị rụtakwa gịnị tekwara anyị rụta uru aka dị gị ahịa ọzọ ahịa zụta ojije na ọlụlụ ụlọ ọ ga-adịrị unu na mma ojije unu ga-adị mma ọlụlụ ụlọ ga-adị gịnị mma ana m asị unu n'Igbo ekine ka anyị wụchakwa kpọmkwem na ihe mmemme ahụ anyị ji gịnị eme ka Igbo birikwe mana tupu m gawa kọwa onye amaghị n'ụlọ amara ana m asị biko na ụmụnne m dododododo tinyere na ya aka bịanye na aka gịnị n'aka ịhụnanya gaanụ na Facebook anyị na-ebe Igbo ekune ụnụ na-eso anyị na-eso na anyị na-agwa anyị ka o si aga ọ bụrụ na ihe anyị na-emekọdo na-asọ ụnụ a na-ekwutekwe na anyị ebe anyị na-emete ya ụnụ agbazi olu maka ọ bụrụ sọ onye nwụrụ ahụ ka a na-agbazi olu ụnụ asa anyị lee otu ala ụnụ sa anyị biko n'Igbo ekene anyị chọrọ ka ụnụ bịa na ihe ọgbakọ obodo anyị bịa wepụtara ihe dị iche ebe anyị na-azụ ahịa ị na-emepụta ihe a na-emepụta ndị mmadụ ama kpọtara anyị dị ka ahụrụ ọkụ ozi ọbụla izere gịnị ọ ga-eru n'ụbọchị nke taata m na-asị unu gaanụ gịnị na Igbo Ekune chanel Igbo Ekune TV sonyere anyị ọ bụ ka Odoziakụ Chinyere Neke Ogbonna anọghịdịrị m bara gịnị tọrọ adọrọ na ihe mmemme mụ na ndị otu m kwa na-agbaghasị m Odoziakụ ihe Igbo ahụ bụ ibu n'obi anyị sokwa eburu ya ka ha dị ile anya ị ga-ahụ na nke ọbụla na-ekwu ha n'ebe ahụ a na-asị ihe anyị ji bụ ugbu a ha kọwa onwe ha atụpụtagoro ilu ole na ole anyị lee ma anyị ga-ama gịnị ihe ọ pụtara bụ Odoziakụ Chinyere Neke Ogbonna na gịnị ebe a na ụmụnne m biko unu kwuwa aha unu kene Igbo na-enye ya ilu ka anyị kọwaa mara otu o si aga Igbo mma mmanụ ebe na nkenke ọ Dr. Elefedike ọka ji ọfụ na Igbo Ekune dọkịnta Igbo ọ ga-adịrị ọnụ mma Igbo mma mmanụ onye ọnụ na-anụ olu ebe Adaugo Uche taa ka ọ dị daalụkwanụ Igbo mma mmanụ onye ụmụ nakwa ya bụkwa Okechukwu a sị ya gazie n'o Igbo mekanụ otu a aka m bụkwa onye aha m bụ n'ụtụtụ ya ka m bụkwa n'ehihie ya ka m bụ n'abalị mgbanwe adịghị otu a ka ọ dị ana m asị ngwa unu ga-agbapụ ya ọsọ na-enye na ya ilu na na-abịa n'aka nne ya na-abịa n'aka ekpere ndị gịnị anyị na-anọkọ werekwe na akwụkwọ unu ji ede edemede na-edetunu maka gịnị mmụta gịnị onye mmụta onye njenje ka onye isi ahụ gịnị ihe mara ọ dịkwa ka Odoziakụ obidogo n'ilu gwa ana m asị Elefedike nyegodo anyị ilu ele ka esi ilu mba ndị Igbo ji eri okwu aza asụ nwata ha aha aghọ n'afọ n'afọ ihe kwa aka ọjọọ ịghọ mkpọrọ ọwa ha ahịhịa otu a ka ọ dị ihe ji ahụ afọ ọwa agba ere ọ ga-edo edo ngwa ka ihe kwa aka ọjị bụ mkpọrọ ọwa ha ahịhịa kedu ihe nke a pụtara ihe kwa emekwana ọtụtụ mkpụrụ osisi dị n'ala Igbo ọ mkpụrụ ka eji akụ ya ụha ahịhịa ọjị bụ omenala jikọrọ Igbo ọjị omenala jikọrọ Igbo ya bụ mkpụrụ ọjị ahụ bụ mkpụrụ ịhụnanya ịhụ ahụ ndị na-ese ihe gbasara ịhụnanya echie ya dị ka mkpụrụ obi otu a ka mkpụrụ ọjị dị mkpụrụ ịhụnanya Igbo ji hụ onwe ha n'anya ya kpatara mgbe ọbụla a na-eme mmemme ebe ndị Igbo nọ a ga-ahụrịrị ọjị ha ga-ahụ ọjị mana mmemme ihe nji wee sị na-ekwete m bụ na ihe a inu ka atụrụ ma ndị Igbo si na onye atụrụ inu kọwara ego eji inu nne lara n'isi ndị na-ege anyị ntị ọgwụkwa ebe anyị si wee dee ekwukwa ihe ndị ọ sị na ọ bụghị ịkụ ihe ịkwa aka ọjọọ ịwọ mkpọrọ ọ bụghị ahịhịa n'uche nke m na nghọta na nkọwa omenala Igbo na ka m wee na ihe eji akụ ọjị
guys ịmụ nwa ọ bụghị na-amụrụ ụmụaka 10 n'ezinụlọ na ole n'ime ha bara uru ọ bụghị na-amụrụ ohu apụta n'ụlọ ụmụaka eju n'ime ụmụaka ahụ nke bara ihe bara uru bụ ihe ka edi menu nwata bara uru na-emepụta ihe nwata nna na-eme ojebe ihe ọ sị mba na-enwere m nwa nwoke maka asụ na nwata mara okwu kwa ndị isi ile ya ọjị enweghị ihe eji ahịa ya eme ahịa ya nwere elu ọ mkpụrụ ọjị akụrụ na-ebu ahịa ma mee mkpụrụ onwe uru ọ bara ọ mkpụrụ ya mịta mkpụrụ ọjị nwe uru ma ahịa ya ọ mịjiri ọrụ elu ọ mkpụrụ ka anyị na-ele anya ị na-akọ ọjị ka ọ mere gị anya elu ka ọ mkpụrụ eji azụ ọjị asụ gbawa afọ ọwa agbaghere ọhịa na-ekpụrụ nkwụ na ugbu a uru ọ bara buru ibu nkwụ na ọjị awụghị otu ihe nkwụ dị iche ọjị nwe mkpụrụ ọjị ka e wee nweta ya mkpụrụ ọwụ maka ahịhịa ọhịa ga na ọhịa kwa nri ewu mkpụrụ bụ mkpụrụ n'ala Igbo ihe mkpụrụ na-egosi bụ ọ na-egosi ọmụmụ ọ na-egosi ntọala omenala Igbo ihe mkpụrụ na-egosi ọ na-egosi akụ na ụba ọ na-egosi ihe onwunwe ihe ọbụla bụ ihe dị mma n'ala Igbo ọ ya ka eji ekwu okwu ịmepụta mkpụrụ mana mkpụrụ nke gị ka ihe mkpụrụ nke gị mepụtara ọ mepụtara mkpụrụ ọma ka ọ mepụtara mkpụrụ ọjọọ ọ ya bụ ihe a na-ekwu okwu ya werezi ire gị gụọ eze okeke gara ma ele ebe ute ọ bụghị gị riri agbakara ya ala lọlọ ga akpara ibu nke nwoke ele ole eji n'aka ahụrụ ole eji ole a na-aza ya aha eji ole ajọ nkwụkwa ajọ otiti ya pụọ ya ọnụ ọ ya mere mgbe ahụ ikwuru okwu a ịkwara m ajọ nkwụkwa egbuo dike n'ike adị ka efere mberede ka ejikwa ama dike maka na asị na nwata nwaanyị daa ndụ adụgboro ịtọ otu a ka ọ dị ama m na ndị anyị na ha na-anọ ka ụnụ na gịnị ọ na-abanye maka gịnị mmụta ka eji gịnị abawanye nwata na-adịghị kpọ ekwesịghị ịsụchere ya ofe dị kpọọ nwata na-adịghị kpọ ekwesịghị ịsụchere ya ofe dị kpọọ aga m etinyekwa ọnụ n'ilu a nna m ochie eze ahụ ka ọ sị o nweghị nwata ya na-eriwere ede ga-eriche ya gụrụ isi ede ya sị edu ọ ga-echigide ya n'ala ya gụrụ ala ede ya sị edu ọ ga-ala ahụ ụwa azụ mgbe nwa a na-achọtara nke nkịtị gịnị oke eme gịnị asọ ngara ka oke eji agbara ehi ọsọ nna agbara gị na ehi na-abịa eso oke na-agba nke maka na ofu nwoke si na kama nwunye ga-ekpewu ya n'ikpe nye ebe nke omeghe kama nwunye ya akpakarị ya n'ego ọ na-akpata ya na-ewere nke ọ kpatara ekpebe ha ncha ndị Igbo ji asị ihe ka ndị Igbo ji wee sị nwata kwọcha aka ọfụma usoro ọgaranya rie nri n'ụbọchị nke tata anyị ọ na-akwọcha aka ọfụma esi ọgaranya eri nri n'ụbọchị nke taa ụmụ anyị ọ na-akwụ aka were siri ọgaranya rie nri ihe ha na-agbazi mbọ ya bụ ka ha dị ka ọgaranya mana ha anaghị agbazi mbọ ka ha soo ọgaranya mere kwụ aka ahụ a na-azịkwa ha akwụ maka asa aka aja aja butere ọnụ mmanụ echiri nwe ọnụ mmanụ ma ịchụ ụka agaghị ọkwa ihe mere Naijiria ji na-aga ịkwọzi aka eso ọgaranya eri nri maka na ụfọdụ ndị ọgaranya azị na-emezi ihe karịrị akarị na ofu nwoke si kama ị ga-ede enye m azụ ka nri egosi m ụzọ m esi wee kụta azụ so na-akụta maka ụmụnna nwezuo akụ iro na-asị ụmụnna nwezuo akụ nke a ka anyị ga-adọbiela nke a na ụmụnna nwezuo akụ iro na-achị ala ya ikpere anyị bụ na gịnị ka ezinụlọ ọbụla gịnị ga-enwe ihe ọma eji mara ha onye nwe ya mgbe gịnị ga-enyetụ nwanne ya maka ozu si bụ si enyi ka nwanne ala ọnụrụ be nwanne ya gba n'ọsọ ndị Igbo bụrụ otu anyị gaa n'ihu ka anyị ghara ị na-agba onwe anyị gịnị mgbe okpuru were ịhụnanya na-ebi ọ na-ahụra otu o si daa n'ụbọchị nke taata anyị zuru ezu na ihe niile ka ọ bụla ị kpọpụtara anyị gịnị anyị na-enye gị ya anyị ga-apụkwa na nke a unu ga na-ahụ anyị na-aga enwere ihe ị chọrọ na Igbo ekunye gịnị dị mma anyị na-aga enweta anyị na-asị gịnị udo dịrị unu